Yes. Bondioma nọ na mba dị iche iche nọ n'ezi. Kanakwana m nwoke kana m nwaanyị. Dịka na owe chi nyazeli. Kana m nne n'ovu. Ọ bụna bụ onye Igbo, ọ bụna bụ nwa afọ. Onye ife Igbo na-amasị, onye ihe ndị Igbo na-adị mma. Amekwu na onye swa na nke nna ya dị, na nke nna ya dị, na nke ndị bebe ya dị, na nke obodo ya dị. Amekwu na ụdị anụ ka ya na-ejikwana nwa adị, amekwu na ụdị anụ kibere na ya na-eme ejikwana nwa adịkwala nne. Ana asị dịka ọdụ nwoke mmadụ nwaanyị mma nke onye chi nyazeli. Apụta anyị nwaazị ka atụ nzu awọ na shi awọ eweruo. Ọ bụrụ na ata anyị bizi na-esonyela anyị na this program na this page, chọrọ nke mata na ife anyị na-eme na anọ bụ ife omenanị. Anyị na-akọwa maka ọdịnala ụdị anyị si eme ya na be anyị. Anyị na-akọwara na anyị kacha mara ọ na anyị kacha na mụ kacha ekpe ọ na mụ machara ife na-ede na ya. Amara ọmịa tịrịkọta na na-amacharakwana ya. Anyị sị gị na ọ machara mana ya na-awọ gị awọ. Omenanị bụ ka onye ibe anyị madebere ka ha ribie bidoro ka ha ribie mara. So ana m ekwu ndị little one mmadụ ka ndị ọdịka ọ dịkwa m na nwere ndị ọdịka ọ dị m. Ọgwụrụ ndị kachucha ha n'obele mma ka ndị ahụ na-amakwalịrị na omenala anyị dị in existence na na-eme omenala anyị eme na omenala anyị abụrụkwa na ife atịtị. So ngị bụ onye na-esonye nne masị gị dịko ka na-esonyekwenye ịtara ya ka ihe pụọ anyị isi anya. Biko gbasa anya ka ndị na-amara maka omenala, ndị na-aghọtara ka ọ sị na nwere ndị na-aghọtara atọlụ na-awụ ya na ajọ ive, na-awụ ya na ive atịtị, na-awụ ya na ive nkoeli, na-awụ ya na ive ndị na-amara ive. Mana ya pụtara na ife na-amụrụ gị na ya mụọ gị na-epụtazi ịwazi na ive ama ive ka ọ bụ. I don't think na adịtị n'Igbo. I don't think na omenala bụ ive ama ya karịa na gịnị na-amara ya bụ ama ive. Ọhịvụrụ mana na-amachara ive ụwa amacha. So anọ m n'ebe a n'ụtụtụ masị ka ntụ nzu abụọ nke bere na-esonye anyị ka na-esonye na-agbasakwa na-eshi ya. Mana bifo ebido ntụ nzu abụọ ka anyị kpọchala obere egwu dịka dịka ụdị anyị si emebu ya. Onye egwu anyị akpọta anyị nwa bụ Aka Guleri na Ọgọst na Injin Igbo ka ọ akọọla anyị obere akọ. So dịka ka ị na-esonyekwenye ịtara ya ịgbasa dị ozi ka ọ dịrị gị na mma ka ị na-eme ọ na gosi na jele Igbo dị ọkpa nwee bụrụ moto ma na-atawa otu Share Raudi, Odogu Raudi, mana toke, nwanne mmadụ. Ekeneka m gị ka iwe na-emeli gị wee nwanne mmadụ nya gazielu gị. Maazị ka ndị mmụọ kwalụ gị ụzọ, ka ndị isi kwalụ gị ụzọ, ndị enu na ndị ana, ndị mbụ na ndị egede, ka a tụọrụ gị ụzọ gị, nchebe gị chebe ezinụlọ gị. Onye Japan, nwanna m nnewe, ekeneka m gị, brọda m. Ụmụnne m, amagwunu n'ife anyị na-eme na anọ ha
anyị na practice ọdịnala mụ na ọ na practice ụdịọsị aga ka mme ka ndị ọzọ ndị pụtalụ n'ụzọ iji epụtala olu oyibo filizi na-apụta olu oyibo elewuzu nọ na ọdụrọ like that na ebe ọbụla ị nọ ihe eji na-akpọ okwu ndị ichie gị na-akpọ okwu ndị nna nna gị na-agbagbu Chukwu nke gị gbagbu Chukwu oke nke gị nwa na-anọlụgwụ ụwa nwa ekwulugwu okwu ụwa mbọsị na-apụta ibe niile gị na Chukwu kpalidoro anya ibe niile ikwuru n'iru Chukwu nke bụ mmadụ o nwere ike na enyegasị gị isi cheda nke ekwukwo ibe ikwuru n'iru Chukwu okwu ụwa gị ya akọwa nwụrụ ya mana Chukwu okike gị ya enye details dịsị ekwu dịsị apụta ọ naghị ka ọ dị na ndị mmụọ ndị bunu ndị shie ndị bunu ndị kwurugo okwu ụwa ya enye akaụntụ ibe gị na Chukwu kpalite na-apụta so that's why ka nọdụ na-enyewe na-akwụyalụ ugo na-atọrụwa mma na-atụrụwa nzu na-atụrụwa ọjị because na-awa ekwutela anya ọnụ anyị na-abịa Chukwu wakọ dịka ọbụla ọgbaji ohe n'ide ọlụ waya akpọkwa ndị Chukwu si Chukwu na-ekwenye na ọ bụrụ ọzọ ha na-ekwuru ke na-emelibe that's why ya eji na-eme anụ ji adịlụwa mmiri na-ayọ ọwa ụtụtụ na ehihie so gị bụ onye na-esonye nne amasị gị ọbụla ịmara ochi gị chọwa chi gị ma ọ bụrụ ịbụ onye Igbo ahụ kwuru ka nna pụtasị n'ibe ha na-eme ive bụ ụmụnne m ka m na-emeli na m na-emerekwala ụwa niile na ndị bụ ndị nke anyị ka anyị makwalị ma anyị ma na anyị bụ Igbo nọ na mba dị iche iche obodo ọbụla Igbo na-anọrọ taa anyị nwaanyị ma na obodo ahụ na-emere eme na obodo ahụ na-abụrụ obodo niile dị na mba iche iche Igbo nọ na na-ebi so ka ijezi ịpụkwala na ile ugwe na njirimara gị ile ugwe na udunu ji eme ile ugwe na udunu ya yọ Chukwu nke unu ịpụrụla n'ụzọ ije sowazo ụkpụrụ ndị ọzọ ya kpụ Chukwu nkebe rapụza ndị nna nna gị rapụza ndị kwuru gị okwu ụwa ọ dịrọ mma ụfọdụ n'ime anyị today nọ nna ya mara ebu chi anyị amara ochi n'ụlọ anyị ụwa ma anyị nọrọ anyị na-ekpe na-ayọ Jizọs Kraịst na-ayọ ife niile Jizọs bụ nna anyị ka ọ bụ nwa ọnwụ n'ihi mmadụ niile mana ọ bụrụ chi anyị Jizọs na-arụ na ọ bụrụ ndị ụdị Igbo ya eme nke ebe Jizọs a na-awụla na-etiri mkpu nwere ọnọrọ ụwa n'ọlị ụwa dịrị ya bụrụ nke ya bikọs na ndị isi ndị ọzọ dịba arụ so nke bụ ya nọ na-ege ntị try ya ka ịmara isi gị ọ bụrụ ịmara chi gị chọwa chi gị ọ bụrụ ha na ịmakwalị n'isi gị mee ka ịchọ ka ịbụ na nke na chi gị ya aga na ị na-edozi chi gị na ị na-ekpele n'ebe ọbụla ị nọ ị na-atụli azụ n'ebe ọbụla ị nọ gị na-akpụ ya gị na-akpọ ndị mbụ na-akpọ ndị egede na-akpọ ndị ichie onye na-eti mkpu nwa a na-akwa abụ nwa bụ anyị aka gbuleri na ọsụ injin Igbo egwu nwa bụ mgbe etiri egwu nwa bụ na ovie sọmụ mmadụ ndị a mụrụ mgbe ejiri egwu nwe kọbana n'ọdịcha steeti na mana anyị na-erime ma anyị na-akpọ ya today maka na nke anyị ka ọ bụ ọ na-eme o mekele lot of point na egwu nwa bụ onye bụ onye Igbo mara omenala Igbo na-esonye omenala Igbo so dịko na anụ ya
ụmụnne m n'ime Chukwu okike. Ọnọdụ awọ ka anyị na-anọta ma sị ka tụọ nzu awọ ka ikpekpele awọ nzu anọ na-atụkwa n'ịbụ anyị ọ bụrụ na anya na ọ bụ na bụ onye Igbo ọzọ mere nsogbu na-asị gị na onye amụsiri ike bụrụ onye Igbo bụ ịpụta ụtụtụ ịgbazigbo agbụghọ gị ịkwụrụ n'ụtọ na ya nwa ụtụtụ kpokuo echi gị kpokuo na-emeri gị kpọkụwa arụ dị gị pụta ụwa ọ bụ na pụtara ụwa nwere arụ dị pụta ụwa mana ịgbapụta zawa azụ bụziri ụzọ ịtagbu onwe gị n'ahụ ịgbagbugo onwe gị n'ọsọ ọsọ gị mara gbata ebe na-aghọta so nke bụ ya nọ n'ịbụ onye Igbo traa ya gị na-atụrụ ndị nna nna gị nzu na-atụrụ chi gị nzu na-ekpeliwe ọjị na-ekpeliwe ile ọma na-agodolu ure ọgwa ha dị anọ ha n'iwe nwa ejele nne ejele ana igwe niile jekọrọ n'ụzụ mana ihe matara nne bụ ka anyị gbagbo nke anyị ụdị anyị kwesịrị ka anyị nwa gbịa bikọs ụdị a na today ndị nna nna anyị abụ na anyị na-ekwu okwu o nwere mgbe anyị bụ mmadụ nọdụ n'elu ụwa nke ekwe ụdị anyị ka anyị nọkwa o nwere mgbe ọ ga-abụkwa anyị tụekwa na ndị ichie so na ndị mmadụ na-ekwu okwu ya mana ya nọ nneta ulu nke ya si na ndị nna nna gị ya na-agbawa iji evu na nke eji ekporu na ibe ha ji na-eburu ji emebi it means na gị na oge na ịnwụrụkwa ụdị ahụ na ụdị aka nke gị eji nwe ekporu ma nke nna ndị ọzọ ka na-ajalị mma na-achọwa mma ụtụtụ na evie ọ lụrụ olu gị ihe eji uche gị jiri ile gị gwa eze gị ọnụ gbado mkpụ na nke gị mee nke m ewuro ọkwa nke m ewuro amụnwa kwere n'omenala belivukwe n'omenala no mata ụdị ọbụla ọ si aga no mata the temptation no mata ụdị ọnwa ọbụla na-abata nne no mata ụdị ọbụla iwe si aga ekwere m n'omenala ma belivukwe n'ime ya because nwa dị anọ today o nwere ọnwa nara anwacha o nwere onye ive nara abịachali mana ihe matara nne bụ mala ebe isi mali ọstand mali obodo gị mali aja na mali nsọ ana imere nye machiri iwe na-enyepụtawa ụwa ụzọ ọ nyepụtawa ụwa nweta ego ụwa bụrụ iwe niile ego na-ezuru ohe na-ezu na laịf ọ bụ na ego na-ezu ezu na ọtụtụ ndị nwere oke ego gbakọtara ozi ji na-achụ ego today mana mmụọ ị nwetara mmụọ ya ejikwa na-achụ a achụgide ya na anwụrụ kedu ozi ka ihe mara ihe achụgide isi mkpụrụ ga na ka eji na-apụtazi ijiziri maka ya na ịnweta ihe ọ na-ebuwe ụzọ esiza na nke nna nna gị na njirimara unu abụrụ ozi ibe ọ na-ewute m because ihe ewute m bụ na mụnwa apụtawa m n'ụzọ ije bụ many things arụ ka ụka na anyị na-eje ma ọ na abụ mụnwa eje omiru je anya azụ malị na ọdịnala ndị ọzọ dịva malị na ndị ichie ndị ọzọ ka na-akpọku ive a malị na ndị nna ndị ọzọ ka na-enye otuto ive a gwa na anyị nwere nna nke anyị bifo abakwa nna aba anyị na nwere nke anyị na-eme ọ na-agakwala na anyị ejiri ozugbo na ọ bụrụ ha na mmadụ bata taa anyị nwa na agụ na-agụ gị mmadụ bie gị lie nri ijiri esi na nne gị amarozi nri esi na ndị bụ na amarozi nri esi ọ na ya bụ anyị na-emezi iwe nwa na bụ ọnọdụ anyị na ịbụ Igbo nọta anyị nwadịbe na ndị ọcha batara be anyị nye anyị ibe anyị n'idili ọ matara na anyị ga-eji ekpoza nke anyị asụ ọ matara na anyị eji etu uze nke anyị na ndị nna nna anyị abụrọta na abụrụ ọtụtụ ọ nwere somethings unu dichere inwepụ chekwana nne enwere na-enwepụ na anụ nwere eli anụ mana emechi anya maka enwepụ ya setu une njirimara anyị abụ setu une ọdịnala anyị abụ na onye rapụ anyị bụ ya ama mmịa alụrụ
ka aka ebidowo bụ ndị ọma na-ege m ntị ka anyị tụnụ nzu aghọta nwa ka anyị kpee ekpere abụọ na nkenke arụchiewo egwu ebuzo egwu ebu ọnụ dịka chie na chiche ga mmadụ abụrụ ha n'isi bie okike kere ụwa chukwu abịa mme onye ikpere niile na-ebulu na ya chukwu olise bụrụ ụwa okwu okwu na n'ọnụ ya ọkaka masị amasị odogwu n'ahịa anụ m bụ ngwa ụwa ọdụ bụ nzu okpu ya arụsị ndị kwu na m n'akata ya nwa dịwe nwa aba abụọ ọ na-akpọ okwu ndị ichie na-akpọ okwu ndị enu na-akpọ okwu ndị mmụọ na-akpọ okwu ndị mbụ na ndị egede na-akpọ okwu ngị bụ okike kere ụwa chụọ oke mụ na-ebulu m ahịa ka nga m bụ ngwa ụwa ọdụ aja na-agụrụ ere a na ezi agwara anọ ọkpata na mmụrụ abụ agbara mba ezu ọbụla ọtụtụ nzu agụrụ ere chi ya wee weruo na asị na egwu ebuzo egwu epu ọnụ mụ bụ ngwa ụwa ọdụ bụ nzu okpu ya arụsị ndị kwu na makata nwa dị amata nwe na-ekpe ekpele n'isi nwoke na nwaanyị na-ekpe ekpele agamniru na-ekpe ekpele ogologo ndụ na arụsị ike nzu nwa mbụ nakata ma na-ekpe na-ayọta anyị nwa abụ abụọ si ka awọ pụtara anyị ibe ọma ka ya na-anụ igbo n'azụ na-ewu iki so ka ọ pụtara anyị ibe ọma ka ọ metara anyị mkpụrụ ọma ama ekwu na eke ya eketara anyị ibe ọma oyo ya etela anyị ibe ọma awa agwọtara anyị ibe ọma nkwụ ya akwụtara anyị ibe ọma ibe akwakụ na ibe enwe eswa na nke anyị ajọ ha nke anya na-emebikwenye eswa na nke anyị egbuchikwene nke ya adachikwene aswa na ụdị anya na ntị nara akwụkwa n'ive ya ụdị abụnị ka ajọ ive ndị ilo na plan n'isi anyị ụdị abụnị ka ajọ ive nwoke na plan ajọ ihe nwaanyị na plan jiri akwụkwa n'anyị na ive ya na-amarakwana ya mgbe jiri nzu n'aka na-akpọ ngị bụ okike kere ụwa na-ayọhani okpu ya arụsị ndị kwu na-emu nne nwaanyị okpuyo ọtụtụ ndị Igbo nọ na mba dị iche iche kpọọ omenala anyị asị na-abụ omenala anyị na omenala anyị bụ ebe atịtị na-abụ omenala anyị na omenala anyị abụrụ ya na omenala anyị bụ ajọ ive ma nwaanụ na-ewe chukwu ndị ọzọ na nwaanụ na-ewe nna nna ndị ọzọ na nwaanụ na-ewe ndị ichie ndị ọzọ nwa na-asị gị onye ọbụla bụ ha na onye Igbo na-emekwa n'ive dị ọna ka isie gbaghalụ uche nyekwa ya n'uche mekana ka ọ maghalị na ụwa ha dị ya n'otu dee na ọ bụ napụtala ụwa nwere ebe o si na-apụta na ọ bụ napụtala ụwa nwere ebe o si na-abịa n'ụwa ọ bụ napụtala ụwa nwere mkpụrụ o si na-apụta mana nke bụ apụtazịrị na-esi n'ivu ụzọ na nke isi na-apụta bụrụ ọzịa na ive ndị atịtị na ive ndị na-abụrụ ụzọ amekwa na ngị bụ onye dị ọna bụkwana ya na-abụrụ ụzọ ngị bụ onye dị ọna bụkwana ya na-enwere akụlụ nwe na-ekwu site anyị adịwe nwa onye ọbụla bụ onye Igbo na-esonye onye ọbụla bụ onye Igbo kwenyere na omenala ya kwenyere na omenala Igbo dị n'ụdị n'ụdị ọ bụrụ omenala ndị Anambra na-eme today ka ndị Enugu na-eme ọ bụrụ onye ka ndị Ebonyi na-eme ọ bụrụ onye ka ndị Owere na-eme ndị Imo na-eme ndị dị nne Abịa ndị dị nwechara njirimara nkebe mana ihe nnekwu bụ ka ndị dị practice wee nkebe ka anyị niile bụrụ ụmanụ Igbo ka anyị bụ na ịbụ Igbo nwere njirimara anyị ụdịrị njirimara anyị ahụ nne bifo ajọzi njọ ịpụtaza n'ụzọ ije esiza maka na ibu ụzọ na ijebe ije rine filize na ọbụrụ ọzọ na nke ka na bụrụ ọzọ ọ dụrụ ha mma biya dị ọna onye na-ekwu ukpe ekpeleta nwa dị ebe abụọ sị ka ive dị mma dịle ndị dị mma ive dị njọ dịle ndị dị njọ onye nọkwa niile na-asụ aka n'obi ve emenwara ibia ma nga bụrụ Chukwu ma nga na-ekere ụwa ma nga na-enyere ndụ na-arụte akịla agwọ ruto n'ifilile n'ịmala ibe na nke n'ịbụ agent of darkness ka iji zilie intimidate wee eze ndị ọzọ ebu m nzu na-akata nwa dị ọnụ na-ekpe ekpele si na anya na ntị na mgba na ahụrụ na ụdị anya na ntị nara ahụ na onye ọbụla dị ọnụ na plan ajọ onye n'isi ya bụ n'isi ego ya azụ onye ọbụla dị ọnụ na plan ajọ onye n'iru ọrụ anyị bụ na mmadụ ọtacha avụ ndị nne tacha avụ ndị nna tacha avụ na-ejiri napụta ive maka gịnị na amara na dị ala anyị na-eji mana ngị bụ ya mazịrị na istedi ya eme ka ha malụ istedi akọwalịwa ijizili ya na-ataziwa agwụ jizili ya alụsị ụlọ ana ama ekwe na ụwa ha dị anọ ive nwa na onye si na iwe dị mma dịra mma na aha na onye abụ ka ive dị mma agbaghara onye ahụ n'ọsọ n'ezinụlọ ya gbalị ọsọ na ndụ ya gbalị ọsọ n'ihe ọbụla na-eme mana ngị bụ onye ive dị mma na-adịkwanye mma ngị bụ na-eso okwe n'ive dị mma amekwe na ive dị mma abụ nke gị mekwu na ive akwakụ na ive nwe nwe abụ nke gị ogologo ndụ na-arụsi ike agamniru gị n'ụtụtụ agamniru gị na-evi agamniru gị na asị ụdị abụ nkọdịkwa na ezinụlọ gị ụdị anụ kọdịkwa na ive niile ị na-eme iji nweta ive ya eli mgbe na-ekwusi na ntụchi atụchiri olu gị ngị bụ onye na-ege ntị ngị bụ onye na-esonye sị ka ọ dịrị nwoke mma ka ọ dịrị nwaanyị mma eswa na ibia adụrụ ha ni anụmekwu na onye ahụ nni ya ebugo n'ọkụkụ ụzọ na akpụla ebe ebele ugobele nke si bi eberekwane nkwunye gbajirukwane nya ka anyị bụrụ nzu na-akata nwa dị nwa bụ abụọ nwa na-ayọ ngị bụ Chukwu na-ayọ ngị bụ okike kele ụwa si gị dịka ogbo ọgụ nke ndị dịle ndị nke onye dịle onye chọ na nke ngarị bịa adịrọ ha ni onye ahụ na-ebugo n'ọkụkụ ụzọ na akpụla onye ahụ gba ha n'ezi egede egede na ebe ajọ mmadụ na ezigbo mmadụ na asị na ive na ọchịchị enwere mmekọ na ebe ajọ mmadụ na ọdụ ka ọchịchị nwaanyị na ngị bụ ezigbo mmadụ bụ ive ka ị bụ so na ajọ mmadụ ahụ na-agbalịghọta n'akụkụ gị
mana nke bụ ya bụzikwa na ajọ mmadụ na-ata akụrụzụ ha na-abatụrụzụ na enọla onwe ma ọ nwere na-achụ gị amekwu na ihe ọbụla ichele onye bụ n'isi gị kọ ya azụ ihe ọbụla plan onye bụ n'isi gị kọ ya azụ nwere ekpe ekpeleta nwa dịbe nwa sịkọ dịrị nwoke mma dịrị nwaanyị mma ekpere nwa mkpere nke nchetara ekpe ma nke nechọrọ ekpe chụọ abịa mme mmụọ ka anyị na-eme ivie a na-awụrụ gị anya na ịnọ anyị n'ime n'ụdị n'ụdị onye ọbụla nọ n'elu ụwa nwere ive na-akpịa edị nwere iwe na ya ochi ọ bụrụ na ya ochi gị ka nna ya ochi m nwe na-ekwusi nke ọbụla na ya ochi gị ka ọ bịara gị na mmezu ihe ọbụla gị na chi gị na mba ọkpalị ka ọ bịara gị na mmezu mmanya sị na ntụchi nke gị atụchiri mana nkwa ya na ya atụchi mana ibe kachi ya bụ ụdị ọbụla ọ si na ọnọdụ mala isi gị mala ebe isi na-apụta nya bụ ihe nna ya ngị bụ onye na-ege ntị na ya ngị bụ onye na-eso ya nne mana ayọkwa n'isi gị ibe ọbụla ọ nọ ka onye tọọ ọtọ ka o mekwanye ka ịma ọmalị na nya bụ chi gị na nya bụ chi n'ọlụgụ ụwa na nya bụ chi kwurugo okwu ụwa nya ka na-ekpe ekpere na nzu nwa dị ata nwa dị na-akpọ arụ na-edu m na-akpọ mmụọ na-edu m na-akpọ aja na-agụleri na-akpọ ịka nga agụleri ibe na-emela agụleri ive nwere ekpe ekpere nwa dị ata nwa dị sị ka ọ dịrị nwoke mma ka ọ dịrị nwaanyị mma ebe anyị ọ bụla ndụ ise mmụ igbo ndị ọma na-ege m ntị ekpere nwa ya abịa na mmezu abịfọ ekpere nwa abịa na mmezu ka anyị tie uwe obere okwu ọnụ ka m pụtara ihe mbosi m pụtara apụtara m kwuo na m abịara ihe ịbịa ịzọwa ọkachamara ọ ịbịa ịkọwawa ebe na-edoro m anya na na-amachara ebe ụwa amacha na onye nzuzu na amachara ebe niile doro ụwa mana ya ikwetakwa niile ịmachara ha na Chukwu na-edu gị na mmadụ na-akụziri ọrụ mmadụ ive na mmụọ ọdụ mmadụ na-akụziri mmadụ ive ọ bụ na adụ bịala ụwa nwere nye nche na mgbe okwuru bụ akara aka mana ibe kacha ibe bụ male ebe isi mara ọdịnala gị ịkpọ na ọdịnala gasị ịkpọ na obodo gasị ịkpọ na aja na obodo gasị ịkpọ na ana nna gasị onye kacha ive mmadụ ya emela onwe azụ mmadụ so mụ apụtara ihe na-ekwu na ma bịara ihe ka m na mana na mbọ gbaa awụọ ma ọ ịbịa ebe ibe ịkọwa mụ na mana mbọ ịkọwa ọnụ mana ife mbatara ike ịkọwa nne bụ maka omenala mbata ntụo nzu mmụta dị mkpe dị na nji nwa mmụta mana egwu na mbọchị ọbụla mbatara n'ụlọ na m etekiwo mmụọ step ka m mali much about the omenala because na mụ amarịa azịa amarọ m ya atọl mana mụ ama m na amụrụ m na dị omenala mana bi na mmadụ pụtaziri ụwa ikpeazụ asụ na ụwa bụrụ uwe oyibo uwe oyibo amatara na anyị ejizi uwe oyibo suffocate eze nke anyị ezi mebi eze nke anyị nke bụ nke anyị ọ bụrụ like that ọnwa mbọsị m batara ihe ọkọ last program emere mmadụ bata ebe dewele m ibe gwụtara mụ nwa kwuru si na ụdị anọ mana mana mbọ ya gbara ọwọ ma ebe ịkọwa ọkọ na mbata bụ ibe mmụọ ka m na-eme ibe mmụọ anyị na-eme ikogodu m ọnụ maọbụ na ịbatara ememiwe na nna m ga-amụ bikọz ama nna m gị bụ abụrụ m enwere m tose abụrụ m ya ekwuru ọ bụrụ m ya gbalụ chukwu ụgwọ ọ bụrụ m ya ekwuru chukwu ọnụ ya na ọ bụ na mana ibe kacha ihe dị n'ụwa bụ kwụwa aka gị ọtọ ibe kacha ihe dị n'ụwa ị na-eme n'ụwa nwa bụ mali ivi na-eme ibe mmadụ na-echere gị maọbụ ihe ndị ọzọ na-eche agbasara gị mana gị nwa na oge mali onwe gị mali isi du gị aga mali ibe na-emele gị ive wonsị mara ụdị ahụ onwere ibe ji eme gị mụ nwa na ụmụ apụtara m afta ka m dị gị anyị batara ekwuchi ive okwuru echiere ọrụ ekwuru m okwu mana mụ nwa mechara ekpere mmụọ gwa m na mme respond ya dachi na okwuru ka o kwuchere temba mụ ka m mụgharịa etekere m aze netin mana apụta ka m mechara ekpere akara m gọjọ hapụta na ọsọ pụtara ya bụ onye izigbo ụzọ bata ka ekwu okwu ahụ kwuche dị okwu mụ amụwe ya mụ ji anyị tụọ ya wa ntụli etuchie sị ka ọ dịwa bikọs na nwere ihe okwuru agbasara mụ na onye eko na ekwuru ọnụ ya ka o ji kwu okwu anya onye ji ọnụ ya kwu okwu bụ na-abịa ka ọ dị mana apụta ka m mechara ekpere tụchala ndị egede ndị mbụ na ndị egede nzu kwasị m mba na anyị respond ya dachi na okwuru mụ nwa respond kwenye anyị ụdị nsi na respond ya so nke be ya nọ na-egonye na-esonye n'ife nwe na-eme ihe ịbata n'ebe a na-abụ ya na ịbịa ataki onwe gị ọ ịbịa ịzọwa ọkachamali ịbịa isi ịzọ ọkachamali chanel ya na your own side because na everybody ife a na-abụ ọ dị ka nọdụ na-ekene Mike Zuckerberg bụ Mike na-azụ ụka n'anya mere ife niile ya bụ ya nago nsi na oyibo a matara na ihe arapụ nke anyị ọkwa ife na platform mmadụ ife mmadụ mere na avụ onye ọzọ tara ka nje ma vidio na-eme live video like this mba dị iche iche nwere ike na-abụ ebe na-eme ebe a na mana mmadụ lụrụ detin ọnya bụ oyibo nwetara anyị na nwa nwetara anyị those things amatara na anyị ga-abandon our own na nke anyị abụrụzịa na oyibo nwetachara anyị ife ọma niile abụrụ dị iche iche ife ụtọ niile dị iche iche amatara na anyị ga-arapụta our own that's why njikwa na mbido zi na ọ bụrụ na agụ na-agụ gị today mmadụ bata nye gị ife ga-ele nye gị ife ole inweze strength nwetezi ume isita yes na nke your parents na nri nne gị na nna gị na-enye ga-abụrụzịa na nne gị na nna gị amara ọzọ esi nri ọ bụrụ like that oyibo nwetara anyị ife ọma mmalị na ụdị ahụ amalị na nke azina ife ha nwetara anyị bifa ọ matara na ya akpọ nke anyị asị so nke nwe na gị batakarị n'ebe nwa na-avụ na ife na-eme ọ bụgo na ọ bụ ife nkoyi elu maọbụ na ife na ịghọtarịa
just don your date nọdụlụ onwe gị ibe na ya vụ ya ka ibe ha suffocate wee ma ọ ka ịba kpalịwa bikos ịkpalị ụdị ya bụ ogosi ị na-akpalị ndị nna nna gị, ogosi ị na-akpalị aja n'obodo gị, ogosi ị na-akpalị ndị mmụọ ndị bunu kwuchi na-adịrị oke. So mụ ha no today na-ayọ ngị bụ nwoke na-ayọ ngị bụ nwaanyị, ọ bụ na ịbụ ụdị mmadụ ahụ nne ịbata nwe nwa respect gị bikos na nwere ike ikwu okwu kwuo dị na-abụrụ ya nrespond ọgọ ọ matara na mụ na-agbasị gị wụọ na mụ na-asụsụ gị okwu abụrụ m enwere m ike nwe m enwere m achọrọ m ya mgba ya akọ na ife nnọhie bụ mbata nkwụdị ọsị adịrị m na mụ ma na o nwere ọtụtụ ndị mmadụ ọtụtụ ndị Igbo nọ na mba dị iche iche na mmarụ ebe ndị omenala Igbo si bidogodo ebido ebe anyị esite ebe anyị esi na-ebidogodu tọkụmọrọ of ịbatazi na-ekwu like this mana enwepụtaziri time ya na-akọwa na-ekwukwa n'ụdị ọsị isted ya bata ọ bụrụ na-atọ gụtọ na ntị bịkọta mụ ọkwụ na ife nna-eme ya bụrụ kọtọ gụtọ na ntị ọka ihe nke ha haịpụwa m mana mmalị na ife nna-eme bụ ife esi ezi ya n'ọdị ọ bụsị na ọ dịrọzi ịkpọza m sị m nekwe na ife nna-eme na na-asị ka ọ bụ na ọ dịrọ na omenala anyị na ọ bụrụ njirimara anyị dịba mmasị na mụ hapụ agụ out of point na mụ agazi na ihe nna-eme bụ out of point ghọtara ife anya na ọ bụrụ ịbata ife ma ha na ọ na-eme eme na nna nna gị maọbụ nna mmadụ gị nna gị dị ndụ na ọ na-eme ya esiza maka na ivuru ụzọ maka na ịkpatara ego maka na imesi na ọ bụrụ ọzọ na ife atịtị ka ọ bụ men my brother ọ dịrọ mma ọ dịrọ mma atọ so nwa na-ayọ gị tata si gị dịko ka ị na-esonyela anyị bụ ngị bụ onye Igbo ife Igbo na-adị mma ọ bụ ha nọ na-adịrọ ha gị mma ịbata gbabelie mebe nke n'ịbụ nke na-abalị gị bikos na ọ bụ na-apụta ụwa nwere ife na-edu ya ma mara amalị ị na-emegodi ya mara amalị na onwere ebe isi mara amalị na onwere njirimara gị mara amalị na onwere n'inwere la anyị na-eji ebe sipụta so na ị nọ na-eme na ife na-agalị gị today na-agalị gị ọfụma ọ na ị nọ n'ọdụ n'ụzọ Igbo vu ụzọ jide ego jide ife niile chọrọ amatara na nke gị na-abụrụ ọzọ ezibie ọ matara na nke ndị nna nna gị bụ ife ọjọọ ka ọ bụ so ya na mụ na-ekwu okwu nwa tata na-ekwu ya maka ndị na-abata ịbata ife ihe harịbe gị na-eme ibuli ịkọ ya lewa the person ịchọka ịkpalịa the person ọ ka ịnwụ ya the person forgetzie lovuzie na Chukwu na mmadụ na-akpalịrị Chukwu na-akpalịrị na mmadụ na-anwụ ya arọkwa na Chukwu na-anwụ ya arụ na iji ụwa dị bụ na akara aka ka ọ bụ ọkịfụrụ ya dị onye ọbụla ga-eme akara aka ya onye ọbụla ga-eme ibe nya na chi na mgbe okwutere ma na gịnị ma ịmakwala n'ishi gị ịmazụkwala ishi gị onye bụ ihe matara dị ya bikọs ọ bụrụkwa ibe niile na-eme nri ka Chukwu na-asọpọt chakwanye ọ bụrụkwa ibe niile na-eme mmadụ ka Chukwu na-akwụ ya chakwanye o nwere egwu ọzọ mere nsogbe na-agụ ọ sị gị na ebe ọnwụ nọ na-egbu nwata na ikolobịa nke iche eke na chi ya malisie chi ya onye malisi ya bụ ọ sị na injin Igbo gwa gị sị gị na ife ọnwụ mmadụ nwụrụ saju na-esi ife gburu mmadụ ọ bụrụ si jụọ ese si jụọ Chukwu bikos ife eji na-ajụ Chukwu dị ese bụ na Chukwu malisi ife mere the person weda m ibeli ma ịchọrọ ị na-agwọ ọgwụ ma ị na-agwọrọ ọgwụ na ịgwọrọ ọgwụ gbuo mmadụ today bụ na chi the person gbara gị nkịtị na ịgwọrọ ọgwụ today ọgwụ gbuo mmadụ bụ na chi onye na ife du anya anyị pụta ụwa na ngị na mba ọsọ eme ife gbara gị nkịtị mana ịmala ichi gị malibe ngị na mba ọsọ aga na ụmata ọgwụ ọbụla na-agwụ na ụmata ife ọbụla nsị niile ndị ilo na-akụ na ụmata ife ọbụla ndị na-eme anya na ntị ya jere anya avụrụ ụdị a na tara nara avụ ụdị anụ ka ọgwụ anyị gara enweta gị so ya na chọkwu na ụwata bụ na ọ bụ napụtara ụwa nwere isi n'ọrịa ụwa ana ibe ife emezi na anyị gbahazi na-eme anyị ụdị na-abụrụzi abụ anyị bata anyị gbakọta chi anyị azụ si na chi anyị bụ chi atịtị si na ife na njirimara anyị bụ ife atịtị lovuze na ọ bụrụ nke ketọrọ onwe gị n'elu ụwa lovuze na ịmara mbọsị pụtara ụwa ụdị anyị na nke na-amara mbọsị pụtara ụwa ya pụtazi ụwa tudezi isiza na ife na-emezi na nke ahụ ndị nna nna gị ji amụpụta gị na nke ahụ iji hapụta ụwa abụgolive nzuzu na ọbụgolive atịtị na nke ndị ọzọ na-amara otu ka ha si nwa pakeji ya ị na-amara otu dị ha si na-eme bụzi ihe bụzi ife ndị vụrụ ụzọ bụzi ife ndị mara ife mee na ịmara ife na-eme ị na-edeceive yourself like ị na-egbuji onwe gị aka and ị bụrụ nkala dị ọ na-abụ nne amachọghị nke pụta asọrọ gị pụta kwenyere m n'ife na-eme mana believe na omenala gị believe na ọdịnala gị believe na njirimara gị believe na nke ndị bunu na-eme believe na ọdịnala obodo unu onwere ife edu ego ụwa onwere ife ya edu gị gaa ije n'ụwa onwere ife edu gị gaa n'iru n'ụwa karịa omenala gị ọdịnala gị and ọdịnala gị ahụ na-abụrụ ha anyị na-eme ị na-eme ajọ ihe na-emegide mmadụ na plan mmadụ iwe ọjọọ na-eme ajọ ife dị n'iche n'iche si na-eme omenala mba omenala nwere usoro esi eme omenala ị na-emekwa na omenala ahụ na usoro esi eme na-emekwa na ụdị ndị mmụọ ji ha akwado ụdị ana ji ha akwado mee na onye ọbụla sị na ya bụ na ihe bikọrọ nka maọbụ na ife ya jira na-agalị gị ịmana ya na-edisi bụ gị ibe na gị ya bụ nke m bụgodu living witness o nwere ike problem abịala gị o nwere ike ọnwa abịala gị o nwere ike ibe niile mana emechekwe ihe akọ nka ị ga-emechekwe arụ those people tụrụ ndị tụrụ anya ọdịda gị ndị niile planụrụ ajọ ya o emeziwe evu m n'anya ọdịza wa ibe onwe ka a nọdịza wasị na ibilọngụrụ mana ibilọngụrụ na ive ịmala ive du gị pụta ụwa ịmala na ọ bụrụ gị du onwe gị pụta ụwa na datin du gị pụta ụwa bifo pụtagoro n'elu ụwa na ịmara ọkesi ha pụta ya that means na datin du gị pụta ụwa ka nọ with you na datin du gị pụta ụwa ka ekwenye azi ka na-ebuga aga na asị na mmadụ na-egburu eshi na-egburu na life mana ka ezi na-egbuzi eshi na-egburu abụọ bụzile ndị ịbataziri ndị na-amara ozi isi na-amara ozi ive du wepụta ụwa onye ya filize yes na ya bụgolo guy many no matter how beauty no matter ụdị mma ọbụla ya amagodu today no matter how packaging ya enwegodu today ihe anwụ
elili isi onye abụ ọnwụrụ apụtala ụwa najara ele isi ọnwụ bụ ugeji ana ka ọ bụ which na everybody ga-akwụ ụgwọ mana ife matala nne bụ ka anyị lụ the time na Chukwu ekere anyị nọkọta nwe mmadụ adabụrụ bedo abụda na enwere ife sie and na mmadụ na-akọ ọsụ ya ife na-akọ ọsụ ya if many things na-akọ ọsụ ya so ịmara onwe gị my brother no matter ụdị ọbụla ọ si ha aga mali na n'ụwa ka ị nọ and n'ụwa na ị nọ n'ọbụrụ gị nwedo ụwa bụ Chukwu okike abịa emenya ụwa nya ka ikpere niile ma Chukwu oke ma mmụọ niile du mmadụ pụta ụwa bụ nya ka ikpere niile na-egbulu Chukwu oke abịa mana ife kpataziri anya enye ịnọdụ na-akpọ mmụọ du gị pụta ụwa na-akpọ Chukwu oke gị bụ na those mmụọ bụ ihe kwulugo okwu gị n'elu ụwa gwa bụ ihe okwulugo okwu gị mbọsị na-apụta ụwa bikos na ị nwere ike ị na-anọ nye akaụntụ ife ngị na chi gị na mgbọkpalị na laif ife ngị na Chukwu na mgbọkpalị na laif gị na-apụta ụdị anyị nwere ike ịnụ nwa anọ nye akaụntụ ife ngị na Chukwu kpalị ọ naanị ike na-enwere ọkwa ike ịnụ nwa anọ ma kọmuniketi azị gwa Chukwu ife niile ka o mere gị ọ dozu mmụọ tụrụ mmụọ aka esi na arụ Chukwu tụrụ mmụọ aka Chukwu esi na arụrụ gị ọrụ mana ịpụta atụ esi na mmụọ anyị bụzi ife atịtị sowaze mmụọ ndị ọzọ sowaze mmụọ ndị na-achọrọ gị sowaze mmụọ ndị kpọrọ gị asị sowaze mmụọ ndị vụrụ gị azị mugwu sowaze mmụọ ndị vụrụ gị azị yala mmadụ kedu ka osi ga-adị pọsịbụl so ana m ayọ ngị bụ nwoke na ayọ ngị bụ nwa asị gị mara ebe isi mara omenala gị ma makwalị n'isi gị ọ bụrụ mara ebuchi gị na anụ na ọjụ ese echi gị ọgwa nne gị ma ọgwa nna gị ọgwa onye ọbụla ịmara ịbụ onye echi bunu ka ọ duga aka n'anya chi gị ka ị na-ekpele isi gị ebe ọbụla ị na-atụli ya nzu na ihe ọma adịrị gị na mma ka ị na-atụkwalị ya nzu ị na-achụkwa na aja ebe ya achụ aja na na-eji na-achụ aja ka ikpe na ama ndị mmụọ ka ndị mmụọ na-elele gị aja ka ndị enu na-elele gị aja ife dị gị pụta ụwa na-eli aja na asị na akwụ dibịa ụgwọ ọgbọ mgbọrọgwụ na ajago ị na-achụrụ ndị gị na-asọpụta ụwa aja na-achụrụ mmụọ gị pụta ụwa aja mee na onwe ike na stand ya with you ọ bụrụ na nwa na-anwara mmadụ ọ bụrụ na ife na-emere mmadụ ife na-eme mana ife matalịnị bụ ka emesịzikwale kedozi dị end kedozi ife emele kedozi nkwụcha ife niile ọhevụrụ ịmalichigo nwere ebe eme gị ilu ya bụrụ gị nya bụ na mụ na-ekpe ekpere taa nwa dibịa nwa nwere ekpekpere aga m n'iru n'isi nwoke na-ekpekpere aga m n'iru n'isi nwaanyị na-ekwu na-ayị ogologo ndụ na-arụsi ike n'isi nwoke na-ayị ogologo ndụ na-arụsi ike n'isi nwaanyị na-ekwu na ndụ mmiri ndụ azụ mmiri ata na azụ anwụna ma esịsịkwana na nwaribịa bibịa dịla onye sịkwa na-arapụ nta iwe eli rapụta nchu nta iwe eli na-achụaza nta mmadụ chụaza nta mgbuchi mmadụ ama iwu na mmụọ du anyị pụta ụwa ngị be ya nọ n'ịmalị mmụọ du gị ngị be ya nọ n'ịmalị chi gị na onye dịkwana onye dị ọ na-anụkwanị bụhani ive bụhani ụzọkọ ya dachitele na ikpuru ya elie na ndụ na ọ bụrụ ha nwụrụ ikpuru echọrọ ka ọ nwụrụ anwụ ka nwere na ndụ ka ya elie nwere ekwusi na-adịrị gị mma ka na-esonye mana anyị gwana gị sị gị ka na-esonyela anyị like this biko ive ya emela anyị bụ ozi nwa gbasa anya na-echi anya o nwere ike manya dị na gị mma na ntị bikọsi na m gwara unu na m na-ekwuru okwu nwa ka ọ tọọ gị ụtọ maọbụ ka mana mụ na-ekwu ụdị ọsị nwa adị evụl anụ ndị a na-esekwu n'ụdị ọsị na ọ bụrụ na mụ machara na adị leta ụwa anụ mmadụ ka m na-ekwu na-avụ nne so na ọ bụrụ na evubatara ebe evu m n'anya ife niile ya eme ọnivụl Igbo n'anya n'ịlakịrị omenala Igbo ife niile eme bụ gbaa ihe dị si n'ishia ka ndị ọzọ nwere ndị nọ na mara ka ọ si aga na mara ka ọ si eme ka ndị ọzọ aka afụkwanya wụtakwanya ya na-esonyekwa n'ife na-eme nya ka nna ayọ gị sụkwa gị nke na-esonyekwala anyị na YouTube chanel anyị ọvụ abakaba niile bụ Ugbego Worldwide Entertainment na Facebook page and their YouTube channel biko na-esonyela anyị ka anyị nwere ike na-enwetakwala gị more updates banyere omenala anyị na anyị kwu na every eke ọbụla every awa ọbụla egeji na-emekwenye udunwa si eme ebe ọ hụrụ mgbe oge lugweni ejekwa mbịa because na ndị omenala na-eje mbịa dibịa na-eje mbịa mbịa nne na-eje bụ nke ijekwe ka ya kọnsọtụkwa ndị mbụ na ndị egede bụ kọnsọtụkwanye mmụọ duga aga na ọ bụrụ mgbe niile ka ejikweni na-ekwu ya ladies mana once kwa amapụtakwuo ya mana even na ashon bụ na every eke ọbụla every awa ọbụla mmeji na-amapụtaghị ya mmapụtaghị ya na-ekwu ka ọ si nwa dị until na nnọgidekwe ọ bụrụ mgbe asị mụ jechele mbịa njechele mbịa nwere ike njechele ya dịka a month or sometime mmapụtakwa again mana mmeji na-amapụtachegodo anya olesokwu nwere ebe njezili banyere omenala iwe so ana masị gị ka ọ dịrị gị na mma ma na-esonyekweni na-agbatakwa na-enyere aka na-eshi ya dịka ụdị nsikwu na mbụ gị na-eshi ya ozi nwa nya maalị gị mma nya gaziele gị n'iru ọrụ gị gaziele gị n'ezinụlọ gị gaziele gị n'ihe ọbụla ị na-eme ife ọbụla ihe eme TV ya ele ntụchi atụchiri ọrụ gị na mgbachi agbachiri ọrụ gị ma esụa na gị onye a na-enweghị n'isi ebulie onye sụa na ndị dị adịra mma onye a na-ebu n'ọkụkụ ụzọ na kpụla onye sụa na isi gị na-adị mma iji chụ aja onye a na-eyi ụzọ isi ezinụlọ ya niile yuzu isi mgbambịa niile ọchịchị aza ọbụla nwe chiete ụwa azụ ọmazi na nwezere right iyuzu nke gị mana ọbụla nwe chietere ụwa azụ nọ na kpụrụ mmadụ na bist nọ n'elu ụwa ịma na ọkwụ mmụọ na laif kwa ya eje na ọkwụ mma bụrụ na ọkwụ nwere ebe ọkwụ mmụọ na mmụọ na ndụ ka na-eje ọkwụ mmụọ ya bụ na ọkwụ mmụọ nke ya bịa ọ na-agbakwa ọdị ndụ ọntị n'isi ekpoli ana nwa ya yọ ngị bụ nwoke sikọdụlụ na mma site n'ike nke Chukwu abịa mma
ebe anyị ọ bụla ndụ ise